Ada Nnewi. Na ya bụ ife ọma ejele Obosi je weta bụ ife nwale mma nke ukwuu. Kee maka ogbu na ntụ. Onye ọ na-abịa gbawa egwu, bịanụ gbawa egwu. Rice! Maka na ọkịta ka ndị be anyị ji abalụ na the root. Maka ọ na-agba na-ekwu back to root, back to root, beche na ije gwọba ọgwụ. Ọgwụ abụrụ omenala Igbo. Anyị na-ekpele chi, ọ na-emere anyị ife. Esukọsi asụkọsi asị n'obodo Ogoni wee bịa. Ọ nke a bụ back to root. Ịkwanye ndị okenye ugwu. Onye rụzi ọ na-agba mbọ ka o ruo 80, 90 na 100. Ụdị mmadụ mụọ anyị erusi 150. I say take me back to olden days. Take, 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 take me back. Ejeje na. 21st century tire me, their attitude go tire me, approach to life go tire me, oh away. Whoever hold the steering, help me turn the tire beg, take me back to olden days. Take, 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 take me back. Ụmụazị gbara ọfụrụ amazi ife a na-eme eme n'ụwa. They refuse to learn from ndị mụtara anyị. But thank you for someone like Ebube Anedo taking us back to the good morals of old age. 21st century, no! Indomie generation onekwenu mu negbu na megbu inugo. Our own phone na wireless, cars na keyless, cooking na fireless, food na fatuless, dressing bụ sleeveless, youth the jobless, tires are tubeless, wife fearless, parents stupidless, children are mannerless, babies are fatherless, relationship are meaningless, feelings are heartless, attitude careless, everything is becoming less. Oh. Everything is becoming less. Oh, wedding job. Listen. Expectations are too high, but the main effort is too low. Tell me how you go get to result. Kamutuke no no. Indomie generation why yo? I beg you take me back to olden days. Take, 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 take me back. Oh, Akalanka. Ololo, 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 gududu, ololo, ololo, gududu, ololo, ololo, gududu, ololo. Ẹ̀hún akágbóǹkà, ẹ̀hún akárìsígbó, ẹ̀hún etíwásígbó, ẹ̀hún akátásígbó, ololo, gududu, ololo, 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 ololo. Hoi! Èyí náà ni ndị na-agba ọdụ ka ịchọ na-adị ofele. It takes a lot of hard work to get to that age. A lot of discipline to take to that age. Listen. During the olden days, they say na work and chop. But for this generation, na city they come dey chop to make money. They say, take me back to old days when mama go dey holla and the children dem go dey shiver o. When old man of 60 go kneel down ebo, elu wa tala. Sudada, elebo, sudada, egoro, sudada, egoro, sudada, egoro, sudada, egoro, sudada. Oh, This is a message from the elders to the young ones. Listen. They have changed their name Ashawo and turned it to runs girls. Now so young girls they join them. They no get shame again. They have changed their name thief. Tell you said that they hustle. Now so street life would they and you don't want drive your own Benz. Now so young boys they join. Nobody want to learn the work again. Uwakalanka o, uwakaronka o, uwakarisiwo, uwala o. Our infants in a quick food, teenagers in a quick money. Now so then they die quick. Everything in don scatter o. Advice maka ndị bịara ebe nweta aja ka ị nụrụ ntị. Ọ bụrụ na ị na-achọ ka ị ka nka ka ị soro wee gbaa ọdụ ka na ndụ. Ofu ihe ị ga-agba mbọ ka ị nwee. Onye na-achọ ka obi ndụ ogologo n'ụwa ka nka n'ụwa wee gbaa ọdụ ka. Ofu ife ka ị ga-eme n'ụwa ka ị nụ na ntị. Gbaa mbọ chọba ife ihe eme. Chọba ife ahụ eji malụ gị. Ọ bụrụ ọlụ aka ka ị alụlụ sibie ya ike. Ọ bụrụ afịa ka ị azụ ụzụ sibie ya ike. Maka ndị na-aka nka n'ụwa bụ ndị nwere iwe ji iwe malụ fa ahụ. Ndị get it today and die tomorrow n'ụwa. Adịghị onye na-aka nka n'ime fa. Ịla n'odogbo. Maka ụmụaka yahoo yahoo. Onye bụ na je chọọ ịfọ ya lụ n'ụwa ka ekwelu ihe. Si n'oke ite ajọka, ọ na-egbusisi ụmụaka. Oke ite na adịrọ mmanụ n'ụwa. Jenu chọba ịfọ ọnụ ya lụọ ekweghị n'ọlịa. Ibere n'obodo Nnewi, ya nwere ibe eto, o nwere ibe eji malụ ya. Enwere Kotek, enwekwala Innocent, ndị Nnewi ji dị ebube fa lili nne, pancha nwesịrị befa na-alụ eji malụ ụba. O nwere onye bụ onye yahoo. That's it. Ọ bụrụ na akwụsị oke ọgwụ, ọ bụrụ na akwụsị oke ite, onye ọbụla ga-ebido gị bi ndụ ogologo. Akwụsị alụ, akwụsị iji ọgwụ egbusisi mmadụ, anyị cha ya agba ọdụ ka ịnụ. Jee chọba ife ihe alụ n'ụwa o, isi ebe ọ bụ wee bụrụ odogwu n'ụwa ka ị dị ka n'ọnya ka ịma akwa na-eti onwe wo ịyaga. Amaligwe bụ take me back to golden days. Take, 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 take me back. Ụwa akago nka. Gololo gurudu gololo. Gololo gurudu gololo. Gololo gurudu gorodo. Alolo gurudu gololo. Gololo gurudu gololo. Sorube, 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 sobiyecho, sorube, sobiyecho, sorube, sobiyecho, sorube, sobiyecho, sorube, hagobe, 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 hagobe. I want to take me back to golden days. Take, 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 take me back. Ma ife dị n'akwụkwọ a, ma ife dị n'akwụkwọ a, ka chịkọ.